na-ekene m unu ka eke unu mgbe o nwee akụkọ mma akọlụ unu. Ofu nwanne anyị nwoke pụta akọọlụ m n'ụtụtụ a. Ọ sị gịnị na ọ nọ na mba Naija na befa na Ọhafịa bụ befa. O nwere nwaada dị mma ọ na-achụghalị. Ọ bụghịkwanụ ka ayịba oyi nọọ ka ọnụ ọnya ka ọnụ ọnya ka ọnụ ọnya. Kedu ihe nwaada a mee? Nwaada ajụ, nwaada gbaa anya buutu, nwaada gbaa anya anụkwaghị m. Kedu ihe o mere? O nwekwa ihe o mere. Nwaada sị na o nwere oyi na ọ chọrọ ka ọnụ ọnya. Mana nwanne anyị nwoke si na ọ fụchara nwaada a fụpịa anya, o nwere onye ọzọ ọfụ. Ọ sị maka gịnị na ọ mara mma na o nwere ụdị ihe ọ na-achọ, nya bildin ya maka o si dị nnọọ, nya na ọ mara mma nnọọ machicha mma ịmago nye ụdị ọchọ ụdị nwaanyị ọ na-achọ na ọ bụ ụdị onye ọchọ ma agwa ya ọ dị mma ma ọ dị njọ, mana o neghị anya anya ka o ji wee fụ ya wee mara na ọ dị mma, obi ya nabatara ya. Ya bụ o wee na-achụ ya ka visa ọ na-achụ ya. Nwaada wee jụ, nwaada wee na-eso oli ndị ọ na-eso ndị ọyị ya nwoke. Nke nwoke pụta fụ ya sị ya kedu, ọ sị ya biko chalụ m na m na-eje na nke ọyị m nwoke ka njegode pụta, biko chalụ m n'ụzọ ka nnegheli anya na iluro ndị m na-achọ. Enegodi gị anya negodi ka ịdụ ka nganga ụzọ, negodi ka ịdị ka otolo ogologo enwere uche na itoghechara uche bịakwa dị nganga dị nnọọ ka aboki dịka odogo nyarụ. Nya nwanne anyị nwoke a toro nnọọ ogo nwee height ọfụma mana o buru ibu. O weli ya na-akụ ya ọnụ sị ya amara m ma Hausa ma oke ịpụtara asị ka ị nụọ m nekene gị ka ị dị ka mkpụrụ azịza dịka dogoyaro. Na nna alaiki nnọọ ụmụ nwoke na-ebuchecha ibu nwee nnọọ mọzụ nnọọ fanwa wee mecheche ihe ahụ ome. Nwanne anyị nwoke duto na onye ọ laiki ọ nara ewutie n'ọnụ niile ọ na-akụ ya. Onye toro ogologo ga-emechekwa ebuo ibu, ogologo dị mkpa. So onye toro ogologo inwegokwa ihe niile a na-enwe enwe, ọsọ gị dị nganga, o nwere ihe ọ mata. Ịchọ ibuo ibu, ịmara ịchọ ilibe ihe ibuo ibu, ọ nganga ahụ ka a chọrọ dị maka na ịdị fit. So nwaada ekweta ekwe ọ na-ebe na-anwụ na-anwụ na-ebe na-anwụ na-anwụ. Nya ọ da alala ụlọ ọ da eli nri. Ọ bụ nwaada ka ọ chọọ ụtụtụ ehihie abalị, ọ bụ nwaada ka ọ chọọ. Ọ dị ka onye emere ọgwụ. Nwaada jechiche na nke enyi ya nwoke ọ pụtara ọ gwacha anya na ya na enyi ya nwoke dineche kịta biko chaa ka o jegodi mee ndine na nke ọyị ya nwoke. Ọ pụtakwa ọ sị ya hei na nje nnọọ ndine na nke ọyị m nwoke kịta ka m pụta nnọọ na ndine nke a amaka anyị mee taa, biko chaala m odogo nyarụ, amara m ma ịbụ aboki, amara m onye bụ nna gị, jebegodi na m achọrọ gị dịrọ ka ndị nna achọ. Ihe a ka ọ gwachara ya. Gwachicha nwanne anyị nwoke ihe emeli na ihe alịlị na ihe mwute. Ọ na-ada ewutekwenye maka gịnị ọ fụrụ ya n'anya. Emechie ọrụ na-arọ gara aga nwanne anyị nwoke wee si o wee bunyekwe ofu student visa travel ofu ebe mba United Kingdom. O bunye bịaba wee gụlide akwụkwọ gụchaa. Ka ọ gụchazi akwụkwọ wee na-adọnyezikwu arụ na-adọnye arụ maka ọ gụchaa akwụkwọ nweta ezigbo ọrụ na-adọnyezi arụ na-ese foto na-awụnye maka dị girl bụ Facebook friends ya. Ọ fụzi anya ka o si ama nya ọ na-epozu chezi ebe dị mma ma ụlọ dị mma ma ihe odokwu onye anya na ọnya nwe ebe ahụ na ọ bụrụ ịma onwe ndị ji ihe mmadụ epozu na-ede ngị ịpụta ịma mfịa ka ọ nọ ebe ahụ esi nri ma ọ bụ ịma ga-eme ofu ihe. Maka ụfọdụ na-abụ afụ moto mmadụ ma mma eji kwụrụ na ya see, ụfọdụ fụ ụlọ mmadụ ma mma ekwụrụ na ya see. Ọtụtụ n'ime anyị na-eme ọtụtụ so a na-ebigheli ụmụ fake and pretense life a. Mana mgbe iji ga ama na mmadụ nwee ihe ahụ one day ịfụkwana ya ka ọ nọ n'ụlọ ahụ esi nri ma ọ bụ awụ arụ ma ọ bụ eme ihe dị aṅaa ma ọ bụ ifu ya na moto ahụ ọ na-emeghe ya n'aba ịmalụ na ọnya mana na akwụsị foto ọ bụrụ ya bụ ya maka na foto na-asị asị vidio na-asịkwu mana foto si karịchaa na asị maka enwe ike ime vidio photoshop.
So nwanne anyị nwoke ahụ asịkwa mana ụlọ ọrụ ya ka o si edres chekpọọ tai na-ekwete mana ndị ọcha n'aka. So nwanne anyị nwaanyị ahụ gbalịa anụkwaghị m wee bido kpọbịa na-ayọzi ya si anya bịa nụọ anya na okwetego, ya bịa nụọ anya na okwetego. ee ọ gwakwu ndị mmadụ fabia yọkwu ya ba, ọ kpọchakwa ụmụ nwanne ma ndị ọyị ya fabia yọkwu ya ba na ọ chọgo ka nwanne anyị nwoke ahụ nụọ ya. So fa abịa na-ayọkwu ya si na mgbe ahụ ọ mara ihe na uche ụmụazị na-eme ya, biko bịa nụọ ya. So nwanne anyị nwoke ahụ kịta ọ sị na o wepụgokwa uche ebe ọ nọ, mana ụlọ ọ na-ayụ ya binye na onye ọ fụkwa n'anya mgbe ọ nọ na-ayụ ya n'ụdị mmadụ ọ chọ. Ọnya jee nụbazi anya ka ọnya rapụ, ọnya nụbụ ya ka ọnya rapụ. Onye gwachala ya ụdị okwu ahụ ya si n'obi ya pụta si na ọ mara ma onye Hausa mụrụ ya na ọ bụ otolo ogologo enwere uche, mana kịta o nweziri uche gụọ akwụkwọ wee kpata ego. O nweburu uche mgbe ọ nọ na be anyị, kịta o nwego uche ọ bịa na-ayọzi ya, ọ gbarapụ ndị ọyị ya nwoke ọ na-eji emekweli eshi ofe ejide aka na-aga, ọ na-akọli ya na o jeli ndine kịta na ndine nkịta atọka. Mana nwanne anyị nwoke a na-esokwu ya kịta. Nwanne anyị nwoke na-agwakwa m na ọ dịka ọ kafụkwala ya n'anya na ọ dịkwa ka ọnya ji enu nwanyị, kedu mụkpanye keneli ya alụ nsị ya gịnwa nwe onwe gị, gịnwa uche gị, gịnwa ma ihe ịchọ, gịnwa bụ ihe ma ihe ị chọrọ. So ọ dịghị ka ị ka ga-anụ ya n'ụdị mmadụ ịchọ n'ọbịa ụdị na ya maka o si dị nnọọ ma mma ọma. Ịchọkwa ị ka ga-enwetakwa onye makwara ụdị mma ahụ ịchọba, mana ọ bụrụ na onye nwa ka obi gị nabata gị na ịchọrọ ya inwekwa ike gaba. Mana nke ọ sizikwa na ịdị ka onye Hausa dịka Dogonyaro, amara ma ọ ga-aga ọbịa ọgbaba n'ilo nya ka ọ batagodi abata, ọ batazi ọgbaba gị ose n'anya. Ịga ejeni nnu onye ga-abịa ma ọ bụ gbaba n'ilo ma ọ gbaba gị ose n'anya. Onye ala ekeburu gị ji ga-akụ futbọọlụ, ji ga-ebuli egwu si na ọ chọrọ gị na-akọ gị ọnụ niile a. Amara m ihe m gwara ya bụ obi gị nabatakwa gị gaba. Ọ sị na ọmụ ya nya ka o si dị nsị ya. O nwekwe ndị dịchakwa one ahụ, o nwee ndị dị one ahụ ma ịchọọ ndị dị one ahụ faka jukwara eju. Mana ọ bụ nnọọ na lọvụ ahụ jikwara ju gị anya, lọvụ kill me I die. Ọ bụrụ nọọ agwa bụ mma nwaanyị kwa ma asị m kwube, asịkwa m kwube, ọ bụkwa mma ka m mee n'anya o. O si ka onye ahụ esi na-ede na ọ bụkwa agwa ka m mee n'anya karịa mma. Ya bụ ọ malụ mma, onye malụ mma bịa gbaba n'ilo gbaba gị ose n'anya ya meghelibe, mana ọ malụ mma dana onye amara mma nye gị peace. Amara m onye ị ga-ewe. Ya bụ ndị be anyị ewetakwa m ihe a ka unu tinye ọnụ maka ọ nọ na-emegheli si na ọ nọ na state of dilemma na detini na-eme ya obi na-abụ mụkpanye keneli ya alụ. So akpagokwa m ka m ma akpa, unu mazịkwa nke unu ga-akpa, unu kpaalịa. Onye na-eme ihe ya na-echeta echi, maka ka ọ dị njọ taa o nwere ike dị mma echi. Ịjụ ekwensu jụ otutu ya na nlafie niile, imene ajụ ala anya ma ọ bụ ajụ achịcha agbachali abụbọ, asọ achịcha agbachali abụbọ. Ọ dị mma ịgbata ọsọ, ọ dịrọ mma ịgbafu. Kedu ihe a ga-akpụ ya? Amakwa m ihe a ga-akpụ ya, mana ọ dị ka ọ bụ ndị na-eme lọvụ nwantịntị, lọvụ anya mkpọ, lọvụ kill me I die, lọvụ kill me I die. Nwekwa ndị na-eme ofe oge n'anya ịgbabakwa, mana o jide gị. Ihe a na-akpụ ya bụ lọvụ kill me I die. Kịta ka ọ mazi ọkụ ya. So ọ bụ ka ọra m n'ọnụ. Ndị na-achọkwa matchmaker na-achọsi ike etinyere mmadụ matchmaker, unu kpebeli ekpele, unu amụzi na amụ ma ọ bụ kọọ ọnụ ma ọ bụ kọọ ofu akụkọ enwere isi, maka ọ dịfa mkpa. Kịta ụwa asaga anya, a na-abụ ihe wute emebie maka ndị Igbo gbasachaa n'ụwa niile. Ndị Igbo gbasachaa n'ụwa niile gbaa gburugburu. Ọ bụ ịntanetị na-ejikọzi onye ọbụla ọnụ.
so onye na-achọ di na nwaanyị osisi chọọlụ ya unu amụzi na amụ ma etinye. Ọ bụrụ na ị chọọ ịmụ amụ ịga ịmụ na amụ ọ dịrọ mma maka ọ dị ya mkpa. Unu makwazi na fa na-akwụ ụgwọ advat ahụ anyị na-etinye fa, ọ dị ya mkpa. Ọ bụrụ onye ihe dị mkpa ọ maka na ọ bụrụ gị ọ dịrị gị mma, ọ dịrị gị mma ọ dịrị onye ọzọ. Ọ bụrụ ihe dịrị gị mma isizi anya adịnala onye ọzọ, ihe ahụ dị onye ahụ mkpa. Ịma na matchmaker bụ onwe mgbe anyị na-etinye bulu fanya na free of charge, mana kịtazi a na-akwụ ụgwọ, especially ndị nọ abroad fa na-akwụkwa ezigbote ụgwọ kara aka tupu etinye elufe ihe ahụ. Onye tinyezie na ihe dị ya mkpa unu bido na-amụ amụ. Ụfọdụ onye na-amụ amụ ndị nwekwara uche a na-arọrọ ihe. Ọ bụrụ na ya ka ọtụtụ nọ wee nụcha di, ọtụtụ ndị na-ebia ekwu testimoni nọcha na ya nụọ di na nwaanyị. Ụfọdụ kwa echetakwa m ihe, ụfọdụ ụmụ nwoke ọ bụ oke na ọlụ unu ime advataizi onwe unu, maka ụfọdụ nwaanyị advataizi ya unu na-aka amụ amụ. Ọ bụ oke nwoke ịchọ nwaanyị karịa, maka onwe ụmụ nwoke na-abịakwute m si m chọọ ọlụfanya nsị a you have to advertise yourself, maka o nwere onye anyị dobe na-asị ya ịchọdị ọ fịara arụ ije na-ajụ mmadụ ịchọdị mana etinyezie ya ebe ahụ ndị chọdị apụta. Ọ bụrụ na ị pụtara o nwere onye ga-apụtalị gị, o nwekwa onye ga-achọta gị di. Ọkwa amụba ga-amụ ị bụrụ nna ji anụ ị pụtara chọọ nwaanyị ịlaiki ma etinye, o nwere onye ga-achọrọ gị. Onye ọbụla na-achọ nke onye ọbụla na-akọ nke so unu wepụ ifele, wepụ nkọcha, wepụ ntamu, maka na ụwa asago anya. O nwee ihe ga-aga owute esobekwa ihe ahụ ka o si dị. Maka ndị Igbo gbasachara n'ụwa niile, kedu ebe anyị ga-anọ na-akọnetị onwe anyị? O nwezikwa ebe anyị ga-anọ na-akọnetị onwe anyị? Maka ọ bụrụ na ewezike matchmaker anyị wutela ofu nọ na midia eji akọnetị onwe anyị, ndị be anyị ga-eje na-anụ chacha mmadụ niile. Anyị ji emekwe ọdịmma ndị Igbo ikpokọnata ndị Igbo ọnụ ka asụsụ anyị ghara ifu, ka omenala anyị ghara ifu. Maka mmụọ anyị nụrụ ndị mba ọzọ, mmụọ ka asụsụ anyị na-efichapụ, mmụọ ka ọdịnala anyị na-efichapụ, mmụọ ka ihe niile anyị nwee si efichapụ. Ya bụ o sokwa na ịkwalite na asụsụ na omenala Igbo. O so na matchmaker anyị na-eme, o so na ọdịmma ndị Igbo. Ya bụ imezi n'ifele maọbụ etinyelu mmadụ ihe ịbịa na-amụ amụ na-asị ya na-akọ ofu ihe mmadụ aghọtara. Ị kwesịrị ịbịa kpelie ekpere, jee kpọọ nwanne gị, kpọọ nwanna gị ọmachi, ịkpọọ ọnya si ya na ihe na-aga ifugie. So ọhịa unu kwesịrị ndị na-eme, ọ bụrụ ịbadapụ amụ maọbụ kọba ofu ihe mmadụ aghọtara. Ọ dị mmadụ mkpa, Chukwu kwulie n'akwụkwọ nsọ na Jenesis mana Matu na ọ bụ ihe dị mma nwoke ịrapụ ezinụlọ ya gakwuru nwunye ya. Ọ bụrụ ihe dị njọ ka fa na-eme ihe Chukwu kwuru n'akwụkwọ nsọ si kwuo na nwoke ga-arapụ ezinụlọ ya gakwuru nwaanyị fa abụla otu. Ọ na-abụzi ọ bụ ihe ama, ọ bụ ihe ọchị? Mba, a na-achọtala mmadụ na-achọtakwala onwe. So etinye matchmaker unu kwuru ihe dị mma, kpebeli ekpele ka ekpele unu lee nọọ happiness ya ka ọ na-achọ. Ọ bụrụ na ị chọrọ nke gị, o nwere onye ga-achọrọ gị. Ihe a ga-emezi bụ akọba gị ọnụ. Andị ihe Chukwu debe esisi mebe. Chukwu adịrọ nzuzu, ọ ma na ihe dị mma wee debi. Anyị na-epromote kwe n'ihe Chukwu kwuru. Anyị emeli ihe dị njọ? Mba, anyị emekwa ihe dị njọ. Ya bụ ndị ahụ anyị na-etinyelu matchmaker fa na-akwụkwọ ụgwọ, ọ bụ ọkwa free. Unu pụtasịa unu na-eme ka a na-eme akaja, unu emezikwa n'ihe na ọ dịrọ mma chacha. Ihe dị mmadụ mkpa na-eju ya ụla. Ịmakwa ihe mgbe mmadụ ji wee si na ọ chọrọ ihe, and ụmụ nwoke na-abụ isi fa ma enyefe asị hei na ụmụ nwaanyị ga-eme. O nwere ụmụ nwoke na-abịakwuteche m n'inbox isi a ka emeelfe asị na-echekwa na ụmụ nwaanyị na-eme. Ọ bụrụ ụmụ nwaanyị na-eme achọba achọ, ụmụ nwoke kwesịrị ime. Onye like klik enye go for it. Ị na-eme anya ụlọ ọgbanarị gị. So ndị bịachicha onye bịa na nọmba ahụ ịchọkwa etinye foto gị, ọ bụ sọ nọmba onye achọ ka anyị protect ya identity fa. Ịchọzi ikpe onye gị foto ya, ịlaiki anya ịgaba n'ihu, ịlaikiri ya ịgbanyụ ọkụ isi ya mba
imelide ịrọta ihe ịchọ ndị mmadụ arọtachago. So unu amụzina amụ, ọ dịrọ mma. Ngwa ka emesịa ka ọ dị.